Mazi Dibia ọpụmakwụkwọ niile ị gụrụ mahadum niile ị gụrụ oyibo niile si na ọ na-apụ logarithm ihigiridim zimzim ọ dị o grama niile ị na-asụ na omenala niile ịma na fact niile ịma ka ọ bụ because of naira and kobo mere ji wee wụọ your dignity na ana because of ego naira and kobo ego birthday ka ọ bụ ego yes happy birthday now birthday money ka iji wee tụtụrụ ike nga gị wụsa ya n'ala ngwa nwoke ibe gị si ya azụ dị ọkpa n'elu ọ na-azụ na-agbacha na-azụ na-amacha ikenga makwa ebe ikenga akpụkpọ agụ akpụkpọ anụ iji aka gị wee tụrụ onwe gị mechie kanteshọn n'ime kwubie okwu n'ime n'isi ya because iji ikenga haba flight mbọsị ị nwekwara problem with ndị airpeace na airport o nwekwa mgbe iji wee godokọta nnọọ wepụta ikenga gị dowe na na zode ọkpa wee gbaa mba ma kwuo okwu ikwughe ọ dị mba niile ị na-aba ma mgbe ị na-akụsu gọvanọ Soludo iwepụtakwaghị ikenga gị na na zode ọkpa na ya wee kwubie okwu ọ dị mba niile ị na-aba ma ọ bụ ekwuo takụrụ ya owekwa mgbe iji wepụta data ikenga gị aha zode ọkpa o ruo na birthday Obi Cubana because of dollar a ga-efe gị ma ọ bụ pounds a ga-efe gị asịkwa m na ife ego adịrọ mma ụkwụ ya gbere shugara ọnụ ọgbụpụ mana a na-efegodi gị ego a mara na ọkọ na-akpa na anya uhie anaghị ehie iwee si nnọọ andị Obi nwanne m egwa mgbe o jisi gị kopụta ikenga gị n'ọ gị nwa mmanya na-egbu ka nkwụ ọ dị nnọọ ka mgbe mmanya gbuchara ada afere ka ọ bụ ada gịnị nwanne wee sị ya gịnị ka a ga-emere gị ọsị asị gburu isi John the Baptist mmanya wee gburu fero gbucha ya wee demand ya ihe ọ na-ekweghị ndemand according to etu esokọrọ ya na Baịbụl ka ya bụ nkwụ bịa gbucha gị ṅụcha Hennessy ṅụcha Moet na Dom Perignon ṅụcha mmanya ike na mmanya niile gbasiri ike na Blue Label na 21 years mmanya gbubezie gị iwee werezie ikenga gị wee dobe n'ala wee si Obi ngwa rigoro na ya Obi wee were shuu galara ọnụ wee na-azọ ikenga gị na-azọsi aja na ya na-azọ ya ka kapet na-azọ ya ka mata ọ zọcha gbacha stil ka ọ zụcha onye na-aha ọ zọrọ ọ tụkwasị ha 1 naira n'elu ikenga a ka wee kpọnye mmụọ nsọ ikenga wee pụta gị nwa zikwa ka bend gwadad korokwa ikenga gị wee mee gị na-ejebe na steji ha emechaa pụta ire m ụmụ gọlị bụ ndị ya asa isi ịsụghara oyibo ozugbo ndị na-ama ha English amapụta ị na-eme omenala Igbo mana ịpụta ihe edugị n'ọnụ bụ sọsọ English ị nweghị ike ịpụta sụọ Igbo complete 1 hour non-stop ọ bụ sụọ Igbo complete 10 minutes non-stop na-eti ihe English ka ezi ihe ya amụtasị n'aka gị wapụsị maazị ịzara afọ Igbo Mazi Dibia mana ị chọrọ ime tichin ka ọ bụrụ na English maazị uche gị dịkwa n'ihe ị na-eme anyị akpọghị asị kama na ị ga-eji chọọ ofu nnukwute ebini ọcha ọjị na anọ ji 7 wee kpọọ n'ekwu ikenga ahụ azọrọ ọkpa if not ihe ikotere isi gị. Thank you for watching. Subscribe on this channel, share this video, like and comment, drop your thoughts and subscribe. Thank you and God bless you. Please subscribe and stay connected for more interesting videos.